osote gọvanọ steeti abụ Anambra Dr. Onyekachukwu Ibezim bụ onye nke nyere obodo ndị Mbaukwu nkwenye na ha ga-agba mbọ hụ na enwere nọọ ihe inye anya oye nakwasị ịga n'anya ya na ya bụ nyere ndị nke ga-azọkwazi ọnọdụ ọkwa ọchịchị President General n'ime obodo ahụ. Osote gọvanọ nke steeti a bụ onye nke nyere ya bụ nkwenye n'obodo Mbaukwu n'okpuru ọchịchị obodo Onka South ma bụrụ na ọgbakọ bụ nke achịkọbara n'ụlọ ọgbakọ ezumezu nke ya bụ obodo. Emmanuel Okonkwo ga-ewetara anyị akụkọ ndị nke fọdụrụnụ. Dọkịta Ibezim kenere ndị ahụ maka etu ha ji jikwaa onwe ha dịka a na-eme ya bụ ọgbakọ ma wepụtakwa usoro iwu nke afọ 2024. O kwuru na nke a ga-enyere aka ma mee ka ihe niile ghara nhatanha dịkwa mma, wee gwazie ha ka ha gbaa mbọ sonyesie ike na nhọpụta ga-eme n'obodo ahụ n'ụbọchị Satọde nke na-abịanụ. O chetakwara ha ka ha gbara ihe ọbụla ga-eweta nsogbu ọsọ. We must talk like this. So why can't we in this condition fast forward? N'okwu nke ya, onye isi oche Mbaukwu Peace Committee Barrister Chike Onyale kenere Chineke n'ihi na ọgbakọ ahụ gara nke ọma ma yọzie ndị obodo ahụ ndị iwe na-ewe ka ha gbaa mbọ chịkọọ onwe ha ma kwe udo chia n'obodo ahụ.